Inapwala. Ko ina cho ido to hake. Na 911. Shoot that man. Targara. You compound in up. Bahama compound. You get the Bahama security. Ebe. Bahama. Ko ina cho. Abi amenga sa white. So ni sa white. Sa white. Beautiful. We need the candy Congo. Lenke wa dem candy Congo. Abi amenga sa white. Also ya bata hand like this, no more youth. I will put issue. No more youth. You put youth. Ga jinke na ajo okay. You also who youth. Also who mwaka center ndi congress. Also who mwaze kirikiro mwaze bia. Eh? Ya ba gena ba na obi for to obi. Ewu nwoke ha nwoke cha ha see this thing of ma. Just make one space mba apụta. Ya chọrọ m something kama ya pụta ya 15 naira tapụtara ma 20 naira. Kachi nwa gị nga isi ebe apụ nwa gị nga nwa gị. Otu mu YouTube bịa. Ikwado pụta. Iri akwa ndị Congo. Ọ dị ezigbo mkpa. Kweghị ga not nje aka kwube m ụgwọ ya. Biko. Ikwube ụgwọ ga ka kwube m ụgwọ ga not. Atọrọ m the woman credit. Say m pụta. Enwe m hope mbịara ya na ya ha anụ m. Mwa. Biko. Granite agbaria white. Ole nke agbaria white ọ na-agụ gị. Ọ dụkwa na ọ na-agụ m no. Ọ na-agụ gị. Ka m fugo. Paka. Mu paka. Bịa. Tisi na compounder. Mu paka na granite. Ya wo ga not. Mu paka na granite. Ya wo ga not gị. Ka take isi ebe a achọ beta so. Chena. Ama pebu. Sawa. Ama pebu this boy. Onda bom pai. Ide mu granite. Ona é granite. Dá pra patar. Ya ka bo dan. Ka. Ama de por só. Que tu bida bico. Ona é granite. Tu be granite kama mama. Mana rega. Granite over. Apo ke ba. Vamos off. Hey! Sir White. Kekwana nke iru gị dị otu a. Tata abụkwa ụbọchị gị kwesịrị na-enwe aṅụrị. Ha. Aghọtakwa m ihe na-eme gị. Ịmakwa ihe ọ bụ mmadụ ịnụ nwaanyị mara mma otu a. Nwaanyị nwere aka ọrụ. O tufuru ego kwesịrị ịtụfu. Ị nọdụ ebe a gbachụsịa iru. Biko gbasapụ iru gị ka ị nwe aṅụrị. Aghọtakwa m ihe na-eme ya. Ha. Mmadụ kwesịrị na-enwe aṅụrị ụbọchị bụ ụbọchị ọgbakọ iru. Ụwa ka etọgbukwa onwe gị nnọọ. Ekwe ndị mmadụ eji mkpọsọgide enwe isi ya na-ada ya edo nnọọ tata ka ị ga takom. Baby, elee ime ụlọ ka anyị? Ejela enweghị nsogbu ahụla m akwa white. Akwa ihe iwe gị iji gba nkịtị m na-ajị gị ajụjụ gị gba nkịtị maka sị eyiri m uwe ọcha. Gba nkịtị batabadị na-abata ba amandị na-aba amanna m mgbaghere m gị gbaghere gị gịnị white hat gị dị ga daa takom. Ya niile nwere n'ụwa ahụ onye nyere m ihe oke mmiri na-akanụ ụtakara dị Gwe na gwe gị. oke mmiri. Sir White.
Chineke lalekwe. Oke mmiri na-egba akamụ wite akara dị ọkụ Chineke anyị dị mma pam pam pam. Oke mmiri na-egba akamụ wite akara dị ọkụ Chineke anyị dị mma. Ebe ọdọgwu nwoke ịpịrị gị 90 minutes no extra time. Enwere ife na-eme ebe n'ọbara nna ifewa ka ndị nla isi wee nabata anyị nnọọ n'obi ọcha na afụbe m ka ihe dị otu a na-enwesa aṅụrị efuru egwu mgba dene bright prize akpọrọ egole ka a nakwara mkpụrụ ihe ole ka a nakwara mana onye afọrọ keke marwa na list ya ebe a bụ ịga n'ifo keke marwa ebe gee ntị ka m gwa gị ị maka mgbe ori mgbe m chebere ka nnụ nwaanyị n'obodo a na-agwa afọrọ m ego agbakọta na mba afọrọ m ego aka a nyere gị nwaanyị na nkịtị iwe na-ewe gị i buru iru otu agbachụsịa iru bata n'ụlọ a gekwa ntị ka m gwa gị ụnụ dezikwa ịbụọ ka edezikwa Sir White na nwaanyị kọlọ ị ga-amakwa otu unu ga-esi wee mee ka ị na-ewe dakọrọ ya anụ ndị na nwunye ọ bụrụkwa ya eji aka nkịtị eje uche gị ga-adị ya mara otu ị ga-esi mee kịta ndakọ kama ihe anyị na-eme iwere ego anyị kwesịrị iji mee ihe ndị ọzọ imepụrụ iwere ya goro n'fom white agaghị bred Sir White nwoke ike n'ime gị nwere ife na-eme ịdị oke nna ahụ ekele dịrị Chineke na ndụ gị ekele m Chineke na ndụ gị n'ihi na ọgwụ a sọsọ ofu mkpụrụ nwa nwoke nwanne m nwoke mụtara wee nwụna ha ofu anya ji isi ụgwọ kwa ya ọkwa ife a na-akpụ ya nụ gbawa ibe gị na-lụta ụmụ nwaanyị nwere ụkwụ ọrụ mana ị lụtara nwere aka ọlụ nwanne m ịnọ ọfụma mgbe hụ na efunye banyere akwa uwe ọcha asịkwa akwa uwe ọcha asịrọ ị ga-egbubinata tụ ya chife ya n'azụ enu nna oge na-abụ anọgide gị tie nwanne ị ga-ewetunata obi n'ihi na ọ na-amafu ụmụ nwaanyị obi kwamgbe kịta na ha ga na-atụ anya bụ nụnụ every year no chepụtara 3 children every year 3 children 3 years 1 dozen ọ ga-amụkwa ọ dịkwa ya n'ukwu ọ dị ya n'ukwu oge anyị na-agba egwu enene m afọ nwunye ya na afọ ya ga-ebufu ya ihe niile bụ akọ Sir White nwoke ọcha eluigwe na-ewe kele ọfịs eluigwe na-ewe kele ọfịs ị metụrụ m aka ụwara na-agba gị nkịta ọra chara gị anya ị nwekwara sie m na ndụ gị are you stupid? Did you just touch me? ọkwa gwara nga agwasị na ọ bụrụ na ị chọrọ ka mụ na gị na-abụ nọrọ n'ụlọ a dịka esiri chọọ ya you will observe the White House rules. Did I say it or not? agwara gị ka ọ na m agwa ha gị ele ihe nwe nsogbu gị ele ihe na-arịarị m n'ahụ ka arịrị isiri ọnwụ imerụrụ ala kilecha Sir White of Africa bịa were aka dirty colors bịa metụ m n'ahụ kama alụ na-enwedu breki ma pịakwa gị anya there stupid thing. It's just that abagala m n'ime ụlọ tọkịchịcha akpa m tọkịchịcha ngwugwu m niile o otu ihe m na-atọkịchị na-atọkịchịkwa m na-ele time na-atọkịchị m na-ele time a m bịabala anya n'azụ si ikwesịrị ịbata rikpute n'ime ụlọ ahụdogo m pụtawazi eji si m abịa kpọọ ga ma m so obi ga nọdụ nga anyị m megasị ime kwekpute n'ime ụlọ ịmasị ama m ihe iwe gị si eyi dị m uwe ọcha bet gị kwekpute n'ime ụlọ m gbapere gị White House ga akụjila aga n'ime ihe kwesị gị batawa gị gbapere onye White House? Which stupid White House are you talking about? Ele White House ị na-ekwu okwu ya ma chi gị onye ga-alaik ya White House ga-esi n'ime gị apụta White House wuru m ụdị gị I would rather remain inside the darkest house. Yes, White House wuru m ụdị nke gị ma daiga n'ime ọmị dakpuo nga ahụ ote gaa n'ime nta gburugburu nke olulu ọnwụ ga ebe ahụ gaga yi akwa biri nke ahụ nwụọ forever. Any White House that cannot come from somebody who does the way I do, that person should go to hell. Mbata n'ime White House gị
ịtọkịsị ala akpa tọkịsị Igbo ozugbo tọkịsị anta tọkịsị Imo mbịa bịa ka ịga n'ime White House maka na akpọrọ m sa White House ke m nwere choice awụghị m just any other White House ga-ahụ nga ụlọ ọhụrụ ihe chaga nwa bra I ga-atụ ka m I cannot and will not and will never do it. Get your come name. You're supposed to change your dressing. That can't you see the way you are looking? Color everywhere. Color. I told you I have problem with colors. Yes. Now listen, Papa Elijah, my uncle and my mother, Wunde Barankata, Kogo, made some certain things. Nishigi, I'm sure they are preparing you for my uncle Ejike. Yes. On they're gonna hang with the same color. They're gonna hand a building to our villager. So you get men who you get shifted to the other mabalo koragaka. I will allow you. Yeah, but again, White House. As for me, I will never sell my citizenship. I'm a citizen of Bahama. Go to White House and ask of me. Go there and see the kind of people man and make here. Keep your with the color. Honor the color. You see the color everywhere. Ha! You irritate me. You know some more. I'm a barrage, Mako to not. Mago walking and one law. Hedge the wire now more. Very soon down Motam, Motapanage. Ubuaketa can make a gota. I was so too. I would dinner unye. A woman me walk one ago. I tangle Lola. I copulate tele. Earlier. Wom. Muapan. Wogo. Oh, thank you. That wogo is. Only you cook and Russian go forever and ever. When you go my one, Mua, Sawite of Biafra, the Sawite of Africa, the Sawite Abromote Ghana government house na Bahama. Bosamote and all the citizens in Bahama, they do come to where I was molded. And I promise you, I need to my Neko. Na me wogo. Otede. You want the choice. Makachineke krem na gabi, what the choice? Abuna wagana muang which you can know what step or too low to become you. Delete it from your memory. Because I can never be you. Will never, even if more has some rogo, unculitete, kubuanya, Dora hala, one on one. Stupid thing. Get my besra, Gagacharaquago. Get my besra, Gagacharaquage. And how Babri Lodi, give Bulia Bagana must go. You need one and no one, Yaniga. You need one and no one. He can go when you come to because more give people go. Uyapa. Come on, some now was so. Yamaga to keep them so. Never keep a baby woman will be given a horse. What an hour. No more for the game will go. It's wrong. It's wrong. Catapult or alarm get out of common so. Go! Mr. Amaka Colors, she touched me with her colors, so Mr. Amaka Colors. Hey. Yeah, continue. Any haga boy henda. Handle. Eli he color nebe pasas through what am. We sarasa. Ki were le color ni le biaro wa we pasara me bem to white is a white. What na boge. Okwagolangi that okrika wake up no mururu okrika na aga gi holologi che wo dote. Ahoshimo. Nge wo le abia be pasru we white him. No more problem with other colors. Agwanga ka bagwa de gia. Igwala nwa boy gị nwa ngage igwara m ya ka ọ gbado m ya ụmụ onye nwere kwesịrị igwari ụkọlọ uwe ọgịnwa ekwesịrị tụgwu gị tinye red gị tinye ododo gị tinye ahịhịa ndụ gị tinye mmemme ụta gị ga-esi tụgwa ya kọlọ mma n'anya ọwụwa from week to week ịnọ n'elu white asị baala ụdị nzuzo gị gwa m nwoke ọgwụ ego. Stop that nonsense. To one nigga call to one naga. The motor will hot to what to what you say go you. When you back on the tunes, you got a Bahamambo.
ị gaala obodo oyibo Bahama na White House ebe m si lo ime ụta ị na-esi akwado ebe ahụ agwa gị na ụta isi kwado mba bụ ụta isi kwado kịta gị were kọlọ mịtụgwa atụgwa ododo tụgwa red tụgwa pink. I am Sir White of the White House. Ndị ọcha akpụrụ m n'ụlọ ha guzobe ma na-abịa kpọrọ m isi ala a na-eti m Sir White of Africa, Sir White of Biafra. Etukasị m ụmụ aha dị iche iche. Akwa ebu ilole gị bụrụ ụta na-eshi eyi uwe ebe a ụta gị na-eshi eyi gị weta kọlọ dị iche iche gị tụgwa ya ụta na-eje eyi ndị mmụọ fọrịkwa gị gị fọjisego oyi ndị mmụọ fọjisekwa gị oyi afọrịa gị dakwa ogwe rie shi irifọrọ erifọ naanị m agwago ọkwa di na nwunye a ọkwa nwere ihe nkata ara agara aga ụsa nkata ara nga gị chịrị kọlọ niile bere ụwa jee na-agbajegere m ogo na ekeleka na nwa ekpe nga. If this marriage must work, ọ bụrụ na ị ga-ebi na compound a, you have to respect my orders. You have to keep the White House rules. Ị ga-ebido na-akwado tem si akwado maka na onye na-eme ka m si eme onye ahụ ka m ga-akpọ ọyị m. Ọkwa na anị ya mụ na nwa nkwa nwunye gị so ihe ọbụla akwụkwọ ihe m chọrọ m ga-eme ya gị kwetụkwara na m obere ugwu ọnwụ nke ọbụla ikwuru mme nke ọbụla ikwuru mme m nọrọ zere ka nkata sudan de luk ọkwa nne ọgụda gara gị aga m na-atụgwa akwa m atụrụ ege efe niile m atụ ọnụ m na-agaje otu m ga na-eji atụgwa akwa m iwere ododo gị were onye bụ ụtọ akwa were white ga juo na ha laire gị steeti. Elehi bikuru nga heme. Ichefuole the rules of White House. Ichefuole iwu nọ between you and I that you don't come close. I beketele m nso. Shift. Duza. Hey. Bianga. Come back here. Gini we here? Rice. Ragani. Na chote. Kedu mmanụ ofe eji eri kedu stew ye? Hey. Ele jikọrọ udele na baba. Ewu Sir White. Run na White House. She White House lọta. Eyi white. Nwere stew kukwasa ihe. Oh yes ten. So mgbawe uto. Maka Chineke kere m na gna ba ma gba agụtọ n'ihe. Mama gba agụtọ gị kpọ m onye oshi. Kedu dị mmadụ iwa awụsef? No, do I look like a baby to you? Eyiri ngo nwatakịrị. Ị chọrọ iji m egwu ịmakwa onye gị na-emekọ ihe. Ọ bụ ka na ịhụrụ m otu gị chọrọ na enwedo value. Gaa na Bahamas. Gaa na White House nọ na Bahamas ga ajụrụ ajụjụ m. Godi enweghị onye ọchị ị ga-atụpụ n'otesi ya. Who is Sir White in this company? Na ga agwa onye m in White House. Mụnwa anyị hụrụ nọ here. Nwoke gara ụlọ obodo oyibo. Biecha ya na ndị ọcha rie kwakọrịta mmekọrịta ọnụ mmakọrịa rie ma bie ma chịrị ya. Mbata ihe gị ji m eti epele. Ọ maka na ịkrọs Ọnịcha head bridge nga. Gafe mmiri nkịta na-eji ụkwụ agafe. Ụmụazị na-ese amakpụrụ n'ime eti egwuregwu fee. Gị na-aṅụsị ịgafele high sea. Red Sea na anụ maka ya Red Sea edere n'ime akwụkwọ nsọ. Eji m ụkwụ tee gafee Red Sea gafee n'elu ote ndị ọcha na-akara maka. Mawuda Red Sea, mawuda ezigbote mawuda na anụ maka ya mawuda sea. Ọsụ. Mawuda Red Sea. Bermuda triangle. Ha nchawo otu Bermuda we. Triangle ya ha na-elie ka m si ote. Were triangle ote, were ụkwụ ote, kpa n'elu ote kwofere. Gaga ajụjụ m na ahịa na Adamawa Sea. Adamawa Sea nọ na Tonlad Med Bridge kena na Canada. Eji m ụkwụ mote cross ya. Go to Turkey. Blue Sea iwu nke ndị Turkey iwu Blue Sea onye ọbụla ma ihe gbasara Blue Sea. I cross Blue Sea with my legs. I want to see him now in India pump borehole. Ka ha egwuru m egwu otu egwu fee. Immediately I cross ndị ọcha niile wụ ndị na-arụ na White House. Aka na-awụ because they look down on me. A na-akụ aka na-asụ hey Sir White. Ha nyezie m rank. Mbịa nga alọta because I stepped too low. Mwetu onwe m ala. Si ka ibiri na the same compound with somebody who has lived in White House. Ọ bụ na onye nkịta rachasịrị anya gara makpụrụ na ụdị mmadụ dị ka gịnị.
makwasị ihe bịara gị wara ma chi ọkụ wọdụ human being ọhịa ewu ihe niile ịkụrụ ugbu a nụ akịta omotoshi amatara ihe gbasara eletusi gbasara rice eji m ụkwụ cross ya ihe o jiri gbasara m na ejiri m ụkwụ iji gwa gị how deep I am ihe m ji gwa gị onye gwa gị how deep I am in nature. You don't look down on me. How dare you? Just one phone call. Just call White House. Mention my name. The least person that works in White House will tell you the stuff I'm made up of. Give me a Gadona for this. It's Alan white rice. Come here. If you don't take this shit out of my face, get this nonsense out of here. Ebe kinaga. Igole. Nna wetetara troll nje ekwepu shit. Shit onyanyere. Akwa gosi m bịa kwepu shit. Ya mgbe butere gị toilet roll bute ozugo. Oh, chekwe. Ora so wu shit. Awu ugbo ozugo wu shit. Don't touch. Give me aka na mburi ebi wagish. Pupi here ngosi so. Chutram be shit white matter. I'm not here. You all colors. I'm going to need a color. Can't you just go on white? Run on your Sir White of White House. Sir White of White House. There's no doubt about it. Anybody that will try to dispute my orders, stupid woman. Color like a friend. I want 100 colors. Chameleon. Get to hue here. It's Italian white rice. Educate white rice hotel. Kwa this compound. Ewu Gambia. Can't you near in the next few minutes? Mageti this tune they put me anga. Mama ready to Henry Diego. I know I get pomonush. Stupid imbecile. I didn't look at any massive number. I'm him. Go to White House. The least security person in the White House. Name me a hand. I'm not going to I came back here was sit down. Respect me. Give me all beautiful treats. When Dr. Savrom of Ozion can call you a locust woman in the Igbo land. Let me wait for that food. Come tell you, Mbaru film in the White House. Gikiri Neifa. Huba. You get a monso. You better don't come to. You better nearly bed is a white with a color, mango to nearly bed. Tom was up on a happy Kenjaba. You didn't got crackle. You didn't got crackle the digit, Baba Basha come now. Color, oh my God. What happened to Gibaho? Gibaho, who you get up to the bed? Jigitaka, now here to get Kankatara. Yes, a white. Catch it to come on, yes, a white. On your logo. Me logo. What an abaga titi. And when Bambraga titi, when Babranga, and when we won't go to a pogo, rise Urala, Tigre in my screen, when Mego propose. And when Bambraga titi news, and when Bamjakam Quagon Quasong, natural me logo. And when Uncle Gobirabia, Uncle Gobirabia, my uncle Quagonqua.
ya na mama kwego nkwa ị ga-agakwuru my uncle ya kọgọ ka ọkwe nwere ọkọ Babangida na akọgọ no ikpe chi na ngara gị na etonye ga akọgọ ya na ha aja gakwuru my uncle ka o ji aka ya kọgọ ka. As for me, I can never come close to you. Gị were ahụ bụrụ ụka. I told you before that you must observe the White House rules before you can come close to me. Didn't I tell you? Gị yiri kọlọ bịa m nda. Bịa n'elu white edron nso white bed ịma no white bed of Bahama City. Where I have my pictures. Ote si pente photo ma. Ote si pente China White House. Now everywhere in Bahama. Singapore na. Pongo that one. Mune eru oleme onwe be m gaje. Eru koriala bube e diele me kwadum ohem pobianga. Hey. Me brugo ngon. Ada tum gaji. Ngaji nwa ga akọbọ kara ngara ha je chige ja ma mo nyara yini go nyara. Nwanyi kechi turu ka ma Chineke na turu no ihe ke kwuo m ihe ọma. Ikwesị m tupu m tego nso ta gị melo dan nabata m na ndụ gị. Anyị ike reproduce Mụna gị ka akwala gị maka Chineke ahụ na-ekpasara m ụgbọ ma ga-asapụ gị. Ibi n'ọkụ ka m ga-eji gụda were white bitol tv ote saa gị ote sapụ gị ka shi na ahụ. Eleshi alụmdi na nwunye mụ na gị. Eleshie nwoke nụrụ nwaanyị ga-emetụ nwunye aka. Mbịakọta gị nso gị na-agba ọsọ. Sabat ọhịa m na-ajụ gị. Eleshie mkpụ omume ya lụrụ di akwa nne. Melụrụ di omelụdụ di agwala gị ya mbụ na-agwakwa gị again. Enweghị m ike ịdapụ ga n'iwu ndị Bahama. N'iwu ndị Bahama enwere rules of the White House. Enweghị m ike ịdapụ gị, enweghị m ike violate that law. It must stand. Bahama ahụ ihe ga-egbu gị. Hụrụ Bahama ahụ ọ ga-abajise gị oyi otu a bagasacha gị. Igekwa onwe gị ntị. Ị na-egekwa onwe gị ntị ihe shi gị nọ na-akwụsị eshipo kashi. Akụkọ onye gbuwara isi, akụkọ onye riri eri. Eriri gị eri. Ele onye wo onye riri eri. Ka ịkọwa ọnụnụ na-enu gị. Ele onye wo onye riri eri. Ije ahụ. Tọnda gbagbuo okwe gị. Ya gbapịa gị isi. Egbe eluigwe ngitekwe gị hotel la ndụ gị n'iyi. Ị na-akpọkwa m onye riri eri. Ụmụada gbakọkwa otu eri ego ka nga eriri ha ji beri ala. Ụmụasị be gị nwụrụ anwụ nọ na pagatara bịakwara ha gị mgbaru. Ịgbala na mkpa onwe gị. Ọwara na-agba gị. Kedu nke mgba gị ya na-apụsị gị nọ na-apụsị gị na ntị. Dị Igbo ma ha ka m si esilo. Gịrị ofesi. Aga m atakwanụ gị. I cross kwa na Onitsha bridge or maybe peradventure ị nwetara opportunity cross Onitsha bridge. Ya nyezie gị the gods. Ịbịa na-ekwu okwu ebe m nọ. Do you know who I am in Bahama? Go to Bahama. When I'm talking, nobody talks. Naga fote ya na-akwụ mimimimimi. Naga fote ya na-akwụ nyanyanyanyanya. Ya wogede. Sa white of Africa agafela. Sa white of Biafra. Mbịa nga aga ime ha ọnụ na-esi ụka ụka. Ọnụ na-esi kasị anyị n'ọhịa. Nọ nga na-akọsi. Egbe eluigwe gbapịara m ga anya gbapụ gị n'ime ndụ m. Ewu Gambia. Ihe m ghọtara n'akụkọ ihe kọrọ wụ ihe mbe mere adịghị mma. Akwekọchala. Bịa ka anyị baa n'ime ụlọ ka a ga-akpa ụkarị mkpa. Ụkpa dịra mụ na gị ka anyị mụrụ otu anyị ga-esi amụ nwa. Anyị ga-alụ di na nwunye m nọ ga ele gị ka fim. A sị wụ fim elechala m gị. Mmadụ na-ele otu fim. Gị na onye ga-amụ nwa. Ka mụ na gị baa n'ime ụlọ ga-akpa otu esi amụ nwa. Eyiri nga ụzụ na-akpụ nwa. Eyiri nga ele ahịa. Eyiri nga Agrand Park. Eyiri nga baby making machine. Ka mụ na gị bịa bigo oche anyị na ọgọ ọzọ ka anyị ga-akpọ otu esi akpụ nwa. Ndị mbọ kpọrọ ihe ọkpụkpọ ewerekwa hụ nkume ike ote ekpe gị n'utu. Stupid thing. Sabat gị na-ekwu ihe a. Gị na-akọcha isi ahụ a. Ịkọchara nụ gwa m otu m ga-esi adị ime. Gwa m otu m ga-esi amụ ụmụ nke m nwaanyị nọ na di. Ị ga-ada m nso. Agaba aṅụta ya na mmiri. Ka m ga-erite ya na nri. Ọwụnụ agbaghị nkịtị gị na-ezizigharị. Ị chọrọ ịmụ nwa. Ama m kwa nwa o. The only way ị ga-esi amụ nwa ya were ndụ gị nyefee Chineke n'aka. Ọsọmọsọ. Were ndụ gị, were onwe gị, were akọ na uche gị, were brain gị, were utu gị, were akpa nwa, were ọchị, ntanimo, kwokiri ote, kwụfee ya obi n'igwe n'aka. Ọkwenere m ka Mary nne Jesu. Ọkwenere otu o siri m onye nzọpụta. Mgbe mgbe a gwara gị na ụmụ okorobịa gbakọtara otu eri ebo nkịrị. Ka mgbe a gwara gị so ghere onwe ya ga-ebute otu otu edoga. A na-alụ ọgụ. Onye uwe ọcha na onye uwe ojii eguzoro. A na-asị bịa n'ime ụlọ ga tụọ otu esi akpụ nwa. O jiri aka ya gba nkịtị. Ndị ime eluigwe maka ha si akpụ nwa zuru ezu. Si n'eluigwe ote si ya nne m ga-ewe onwe gị oge ya ewe onwe gị. Ha were nwa ote akala gị ya n'ime ya daa toka m ya bupụta ya onye nzọpụta. Were onye nzọpụta, were onye na-agbanwe ndụ mmadụ. Were onye ga-awụ gị imejọ ogodu gị bịa ya agbaghara gị.
ọ na chọrọ ịmụta nwa ya ewe onwe gị oge kwa ndị meligwe ka ha jiri gị kwara nkwa ọnụ etu oge ole m na-aza ọbụdụ nke nwa mkpi agwara gị ha nwu mmeri ọbụdụ nwa mkpi asị ọnwụgwọ gwara gị ha nwu mmeri mgbe mbịara nga akpara ọnwụgwọ gwara gị ha nwu mmeri ihe m nwoke chịtụrụ ka mma ọ ihe wa aha ma abịago bụ ime m onye nzọpụta ihe mere m nwa ịbịara amụrụ m nwa abịara m ịmụ nwa ịbịara amụrụ m nkakwụ anụ ọjọọ eri ịbịara amụrụ m mbe ọgịda wa ọkụrụ m na-ele gị m na-asị Chineke nna onwe anyị mụrụ gị kijọsiri shiri ime ọhịa kwupụta ka ọkata agụ ọdụm na-egbu agụ isi n'ime ọhịa mapụta na-ele gị m na-ahụ chimpanzee maka ihe niile na-akọ nwekere adaba ị na-akọ ka onye riri eri onye gbuo afara isi ụmụazị bekee ga-esi otu a gaa abroad ha elo ya ka lebe ha elebe a na-ewechitechi ihe a sị bụ igbozu achaghị je white lọta nga mkpụrụ ihe m na-ele gị ije ahụ ijide ahụ hell nwoke ahụ ọnụ ojii ị na-awa ka white anyị mara sị wụsa white ejidima ka ị bara bịrịbịrị dị ozugbo ị na how he came back from Bahama gị bulie akpa ose gị ị na-ewetara m ọnụ awụ m onye ihuru ihu nkịta arachara m anya ahụ m agụ ahụ m nke ọzọ mana ozugbo ị na-anụ na ahịa m na onye ahụ bụkwa Igbo ozulo gị bulie akpa egwusi gị bulie akpa tomato akpa ayọ na akpa aṅara gị kwobuo ịbaje di ka ị wee ezigbo mmadụ ma elebe ha dị ka mgbe echi agbọbịa ha ka gị na agwụla n'anya ilekwa onwe gị na-enyo ilekwa onwe gị na ị na-ewetara m ọnụ nwoke si eshilo go to Bahama and ask of me gaa na Bahama ka ịnụ ihe ndị mmadụ na-ekwu gbasara maka m lee foto niile pikchọ m oche ka esi ji pikchọ m ndị mmadụ na-akpọje gị isi ala gọl ahụrụ pikchọ m akpụ isi ala ọ m onye nzọpụta na Bahama mbịarute nga ga-ehụ isi chọọ nụ rịọ ka ihe ha emehụrụ ochi bịa nga na-akọrọ m si ị ga-eri ya maka chukwu maka anwụrụ nga ga-ekpọ m onye ochi nọnsensị ndị Bahama unu emerụọla ala unu abajisila onwe unu oyi a sị na kpalalụrụ anyị nkịta la mba atọ ọ ga-akara anyị ma gbalatara anyị nkịta ihe jiri ka n'ụkụtụ taa ya agbụọ karịa ihe unu were ebe bulalụrụ anyị ozu nwa bekee ebulie ya elu nọ ebudata nọ ele ebe isi shiri ilo are you talking to me isi lelero ka ilipiri elipu n'ime ọja ọmụọ gị na-agwụdokwa are you talking to me in this manner where is my mother ilebe mam no mama akụrụ m ya ihe okenye ojidikwa ahụ akụrụ ihe. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.